Hey, hello, Nka. Have you got any money, Kalilu? Nama gwago msi na agwari asi. Ihe jiwe mara obodo ba kwa akolo. Obodo malifa na-eme osite na nni ha na-akọ. Na-aka ezigbo nri na-azụ ndị mmadụ a na-eri nri. Ọ bụrụ site na ngwa yone ha nwere. Ọcha yone ha nwere. Na-egbusisi ndị mmadụ n'obodo na-akwafe ọbara. Ọ site na nri a na-akọ. Hello. Amanda. You wanna know it's going now. It's near Giofu. They go to Columbus in. Amanda Hekele Dirigi. And the Madame Marana Lab is Balao. And Alia Cambe. Oh. How can you see now? Akunobandi obodo site na ha nwelu anana eme nni na-ejizi nri azụ ndị mmadụ bido taa akwụfela na bido taa m ga na-akọgide gị m ga na-akọpụta nri ebe a njiri a na-azọpụta ndị obodo anyị ọ bụla igbusisi ndị mmadụ ebe obere negoda na amadi Nni amechi ho ga-eme. Hey! Ndị agwa ndị obodo na nwa wakwa akwụlụ. Mbọ ọnụ mụnwa. Ndị amabeghị m. Ọkwa nni a ga-erigide anyị n'obodo a agba ọsọ. Ka m kote mmiri. Maazị. Ifugo kosi. Mmiri ejigokwa nwa awa ọnụ maka na obodo amada marozikwa nke ọ na-agba azụ ka iru maka na ọrụ na ndị ọjọọ kwuru nye mmadụ na-akọgodo nri ala akụti ha n'ezinụlọ anyị ma rijigodo kewa afọ nwere ike eji dusi ha ọgụ onye ririro na-aga ahịa nke ha yi eme nke kacha njọ ọbụla ndị mmadụ si na agụụ nwere nchegbu anaghị egbu mana arụrụ anadịbe anyị taa emeela ka ihe niile ghasaa anyị enwezi echi adịghịzi maazị maka ịka nke kasị chanjọ ọwụ na anyị amarozi nke na-eme na ihe anyị eme ịma na ụmụ ikorobịa anyị ka m gwazie gị ụmụ ikorobịa anyị niile igwe ekpokọrọcha ha na-akọrọ ya nri ka o si wee jọ karịa udele wụ na nri a ha na-akọ enweghị nke ga-emekọta rie ya bụ nri o wee si karịa nkakwụ chitezikwuo n'ọsọ nsọ nri ala ihe ndị obodo anyị na-akọ kịta ahịa nara azụ ahịa o nwere ihe ọzọ anyị ji biri ka ezi ha anyị ga-eji na-enye ezinụlọ anyị obi erika ka m gwa gị nke bụ eziokwu mụ na ezinụlọ m onweghị onye ga-akwụsị anyị ije ugbo mụ na ezinụlọ m ihe na-aga ugbo ihe na-akọta nri maazị Ikedi ma nri kọtara be gị onye nye obodo nri
Obi erika ugbu a ka ị kwuwere okwu ka mmadụ bịanụ ka anyị gaa ugbo jee gwa ndị obodo si ha bịa ka anyị gaa ugbo. Obi erika ikwukwere okwu ebe ahụ ama gba mbọ gagharịa kama ma nwee ndị obi kara ka anyị gaa ugbo. Eze juzie igwe juzie anyị enye ihe ọ chọrọ maka na o tega chọrọ udo n'obodo a maka dị egwu. Obi erika obi kara m obi ka ị makwa obi na-aka m mgbe niile. Ọ bụrụ na obi kara gị obi erika obi ga-akakwa onye ọzọ dike ka ahụ kechezego anyị afọ amakwa m ewu dike nke ọ na-awụ ihe ekwune gị na igwe ihe nweriri ka isi ga gbakwa ama obi erika nsogbu adịghị anọ nchinchin nwere ife na-eme ị na-akọwa niile enyozi m enyo anaghị m enyo gị enyo na m enyo gị enyo chekwa ọfụma ndị mma chekwa ọfụma ịma na dike anara atụ dike bịa ụjọ nke igwe ogo obere ma ụjọ na-atụzi m na amakwa ma mụ na gị esokwa kpọta gwago m gị ka m gaa gwa ndị ichie ihe anyị eme obi ere ka ikwe ka mụ na gị yiri mụ na gị ayiri ikwe ka mụ na gị yiri mụ na gị yiri obi ka aja nwa ka aja ndị agha m ndị agha Ofeke echego m echiche ma chemie chọpụta na onwe ndị nọ n'obodo m na-echelu m echiche ọjọọ ụra ha na-ehi ọjọọ ume ha na-eku ọjọọ ebe m nọ achọrọ m kwuru ka isi anụ n'abalị a chọọ mmie ma chọọ ndị a na-echere m aja echiche onye unu nwụdoro onye unere iru ya anya ọ dịka onye na-echere m bụ onye agha kacha ya agha bụ agha azụzụ onye ọbụla egburu ebe ọ na-ehi ụra ajọ ọnwụ Igwe ọkara mmadụ ọkara mmụọ gwa anyị okwu ka anyị si na amamife gị mụta ife. Igwe dụọ anyị n'ahịa ka anyị nwere ike ịbụ ndị siri ike. Gawanụ ozugbo gawanụ chọọfa ebe ọbụla onye ọbụla ekwutoro irubere m isi wepụnụ ndụ ya. Gawanụ Igwe olee ụtọ anyị ga-esi marụ ndị bụ ndị iro ọkịma na anyị nwere ụda anyị nwere ọgụma na-ekwuzi ụdịrị okwu a pụọ bawa n'ime ụlọ onye ọbụla gawa ma n'azụ ụlọ ha chọghalịwa ha onye unu ifuru iru ya dịrị unu mma gwọnụ ya memi na ha naanị ndị na-erubere m isi ga-adị ndụ n'obodo a. Igwe udodị gawanụ ozugbo Igwe chọghalịwa ebe ọbụla gawanụ udodị kwara amarụ na mụ bụ eze mmụọ ama nkwu ihe nna nụrọ mana ikwukwe ihe nna afọrọ bikonu nanụ maka ọbịbịa unu aka m lekwosikwu ya ọzọ o gosigo m n'oge ọwụ m orugo. Kedu onye nyere gị ikike?